Igbo bi Igbo ekenekwa m unu Igbo ndị ọma Chineke nna kelecha mma n'ụbọchị nke taata na ọ nwere ezigbote okwu dị oke mkpa ji wee bịa. Ịma na growing up in the village anyị ma so many osisi nọ n'ala Igbo anyị. Biko before I go for iji mohere wee na-ekene this lady with this video because I saw this video online. I might have forgotten your page, I might have forgotten your name, but please take this as a compliment from us. I say that this video is the credit will be given to you duly because now I'm about to say with this video, man, I've forgotten where we got it from. Please pardon our manners, and also because you belong in for this video for the first time and normally this lady, because do well to mention her in the comment section. And also if you are the owner, please if you across this video, please don't see it as any bad thing because we are trying to also promote the Igbo race. This video is a well calculated and well documented in order to brighten the Igbo race and also make us not to forget our history of where we are coming from. I need to know is done with so many osisi on here. And when Ken yesterday somebody be a go some photo and say, "Oh, nekwa agbadoko." I want me hendo obodo na akpa agbara. That in oya be no remi more here. Ihe obodo ọsọ kwa game. Ebe ọ na-anọ aka ihe nje bụ na that thing a na-aga enwetakarị mgbe a ji egwuji. Mgbe ji egwuji o mgbe ị na-achọ ụdala. Iwe mee mistake na be hewe yosa gị na arụ Jesus. Ihe etigide mkpokọgide ọkọ. And to make it more interesting, as in an ihe na-agwọ ọrịa. Abaroko ndị be na-akpị abaroko, ndị bụ nweke dị na-akpị abara, ndị bụ nweke anybody mana the way we describe ekwesịghị ma as when you say ka mmadụ gosi m that picture nwe tie. Say indeed in a quest for us to develop our land, we are losing so many things. In a quest to develop our land, we are gradually removing things. Things that are supposed to be our, but nevertheless the story will be told for children to come. Maka come rain come some, everything will not be wiped away. They can only be chased further into the bush. That will make it more difficult for people to see it. Mana no kayade enwebere ihe niile dị n'ụwa afụli efu, mana they are being chased deeper into the bush that will take more effort for you to see. So because follow this video regarding so many trees nearby and they are significant in Igbo race today. We may not really bring out the names together, man. Please get into this video. Yeah, like it in Africa. Tata aga m akpọsịsịrị unu the ancestral trees ndị Igbo nwegasịrị nwere high level of spiritual symbolism. Ụfọdụ n'ime osisi a m ga-akpọ afa ndị Igbo na-efe ha efe. So stay with me maka tata ị ga-elotecha osisi ilofuchala elofu. Afọ osisi ilofuchala elofu mgbe ị na-eto, m ga-echetachara gị afa ha ncha tata. Nke mbụ gịnị? Anụnụ ebe. Osisi anụnụ ebe dị highly spiritual. It is a tree of war. Osisi anụnụ ebe unu ma ebe afa esi wee pụta. Afa isi na nnụnụ ebe. Nya osisi anụnụ ebe ndị Igbo kwenyere na nnụnụ bekwasa n'enu ya, nnụnụ ahụ anwụ. Onwe dị nnụnụ na-efete ya nso. That is how powerful anụnụ ebe dị. So afa ya wụ nnụnụ ebe, ndị Igbo na-akpọzi anụnụ ebe. Nnụnụ a na-ebe n'enu ya, ọ dị very powerful. Osisi ndị Igbo nwere number 1 anụnụ ebe. Number 2 ngwu. Ngwu alụsị mana osisi ka ọ bụ. Ebe ọ bụ na ifuru osisi ngwu a na-ekie white ma ọ bụ red maka ndị Igbo na-afụ ya na alụsị ka ọ a na-efe ngwu efe mana osisi ka ọ mana onwe high level of spirituality na ala Igbo. Number 3 ugini ogirisi nke ahụ onye ọwụ na maya. Ogirisi dị highly spiritual. Eji ogirisi were akpa oke ana. Mgbe gboo a na-asụ ya n'oke ana were ya wee ogbori were ya wee waa igene. Ogirisi dị highly powerful na ala Igbo. Then abịa nwee gịnị? Akpụ ọkalete. Unu ga na-anụ ma sọmva agụ egwu. Mụ na Chimudeli ya na akwụkwọ ọ dị na akpụ ọkalete. Akpụ ọkalete ahụ nnukwu osisi ka ọ bụ. Ndị Igbo na-asọpụrụ. Ọ dị highly spiritual. In fact, ebe na-afụkarị akpụ ọkalete bụ na alụsị. O nwere ndị na-akpụ ya sọnsọ akpụ. Ndị be anyị na-akpụ ya sọnsọ akpụ. Nwee ndị na-akpụ ya ukwu akpụ. Nwee ndị na-akpụ ya ọkalete. Nwee ndị na-akpọ ya akpụ ọkalete. Nwee ndị na-akpụkata ya ọnụ. So enu akpụ ma ọ wee nụ ọkalete ma ọ wee nụ akpụ ọkalete. Ọ ka bụ ofu osisi ka a na-ekwu maka ya. Ọ dị highly spiritual. Akpụ ọkalete na-akwudo against evil. Anything dị evil, ọ na-ward ya off. Then number 5 wee nwee osisi a na-akpọ gịnị? Ọfọ. Ọkwefụrụ ọfọ a eze mmụọ na-eji n'aka wee na-ekwubi okwu. Osisi ka ọ. Osisi ọfọ ka a na-esi na wee gbukata osisi wee tụwa ọfọ. Ndị Igbo na-asọpụrụ osisi ọfọ.
a na-afụ ya as a symbol of truth and justice. A na-asọpụrụ ya. Nwaanyị nọ na nsọ adịghị abịa ya nso. A na-egechi ebe ọ na-anaghị aga ebe osisi ọfọ nọ anyhow. Osisi ndị Igbo na-asọpụrụ. Nke isii bụ gịnị? Ebenebe. Osisi ebenebe ndị mmadụ kwenyere, ndị Igbo kwenyere na ọ na-eme attract good luck. Ebenebe wee nwee gịnị? Ọjawala. Ọjawala wụ nnukwu osisi ka ọwụ ndị Igbo na-asọpụrụ. Ọ na-amị ihe eji esi ofe a na-akpọ ọjawala. Nya ihe ahụ unu ji esi ofe unu na-akpọ ọjawala, ọ nnukwu osisi na-amị ya, ndị Igbo na-asọpụrụ ya. Ndị Mgbakwụ ka nwere ọjawala na be ha, ọ nnukwu osisi ka ọwụ na be ha, ọjawala. Abịa nwee gịnị? Achị. Achị wụkwa nnukwu osisi na-amị achị a eji esi ofe. Ndị Igbo na-eme gịnị? Ndị Igbo na-asọpụrụ ya. Osisi ndị ọzọ ndị Igbo nwegasịziri n'ala Igbo, ụfọdụ n'ime ha wụ shrub, ụfọdụ n'ime ha wụ normal osisi, ụfọdụ ka dị kịta, ụfọdụ adịghịzi. Ka mkpọziele gị ndị nke ọzọ fọlọnụ. Enwere gịnị? Enu chiri nwe enwe ada. Na baa ya enwere enu chiri nwe enwe ada, mara mmadụ na be ụnụ. Osisi a ka ị ga-esi mma ya wụ na arụ ya na-amị amị, ị nweghị ike irigo nwunye enu chiri enwe ada. Ebe nna afụzi ya na baa ya wụ ebe alụsịrị ka nna afụ ya enu chiri enwe ada. Wee nwee gịnị? Oze. Oze wee wu na-atọ oze. Yes, oze dị n'ala Igbo. Wee nwee ụkọ. Ụkọ a musical tree ka ọ bụ. N'ụkọ ka esi egbupụta osisi wee tụọ ụkọ a ụmụ nwaanyị ji akụ egwu. Ị ga-afụ ụmụ nwaanyị na-agba ọkwụrụ ha na-akụ ụkọ. Ụkọ ahụ osisi ka ọ bụ, esi na wee gbukata osisi wee tụọ ụkọ. Wee bịa nwee gịnị? Pịachụ. Ị ga na-anụ maka osisi a na-akpọ pịachụ. Nwee okpokoro. Okpokoro wụ like shrub ka ọ wụ, ị ga na-anụ maka okpokoro. Wee nwee ụda. Ụda wụ ihe a na-esiri nwaanyị mụrụ nwa ọfụ. O nwere osisi na-amị anọ n'ala Igbo a na-akpọ gịnị? Ụda. Wee nwee ufie. Ufie wụ beautifying tree ka ọ bụ n'ala Igbo. Ufie ahụ ịfụrụ a na-ete nwaanyị na-arụ arụ ya maa mma, osisi ka ọ bụ. Osisi ahụ ka a na-akpọ gịnị? Ufie. Wee bịa nwee gịnị? Uri. Uri a na-ede nwaanyị n'ahụ, ọ dịcha ya oji n'ahụ, osisi na-amị data uri. Wee bịa nwee gịnị? Ofe. O nwere osisi a na-akpọ ofe n'ala Igbo. Ofe ọ dị na be ụnụ? Gwa m na comment section. Wee bịa nwee ụchakụrụ. Osisi a na-akpọ ụchakụrụ dịcha some places, ọ na ọ dị na be ụnụ, gwa m ụchakụrụ ọ dị na be ụnụ. Wee nwee ụtụrụkpam. Osisi a na-akpọ ụtụrụkpam wee na-amị mbembe. Amanda m na-eteki gị back to memory lane mgbe ị pere mpe. You are enjoying the video na-abịa. Okay. Wee nwee ọbachaleku. Onwe ndị na-akpọ ya ọbachala, onwe ndị na-akpọ ya cheleku, nke onye ọ na ma ya. Wee bịa nwee gịnị? Ijikara. Osisi ijikara, onye ọ na ma nke a. Wee nwee ehuru. Ehuru eji m ya esi ofe akwụ. Ọ ihe a na-esu esu anyị ji esi ofe akwụ, mana o nwere osisi na-amị ya. Osisi a ka a na-akpọ gịnị? Ehuru. Wee nwee efu. Efu na-arị arị n'osisi ọzọ wee mie efu. Unu je na-anụ maka efu eji ya esikwa ofe akwụ. Wee nwee uburu. Uburu dị highly spiritual. Ị ga na-anụ maka osisi a na-akpọ gịnị? Uburu. Wee nwee ahaba. Unu ga na-anụ maka ọfịa ahaba. Nwee mkpọdo. Unu ga na-anụ maka mkpọdo. Wee nwee gịnị? Ọjị. Ọjị wụ nke ndị Igbo na-ata, ọbaghị ole kọwa. Wee nwee ọjị. Ọjị dị highly spiritual. Ọjị wụ iroko, ndị Igbo na-asọpụrụ ya, ịghọta. Wee nwee gịnị? Ọgbụ. Ọgbụ ehu na-ata ọgbụ. Okwe. Okwe ehu na-ata okwe. Wee nwee ube okpoko. Ụnụ ncha m ube okpoko, ụfọdụ na-akpọ ya ube ọsa. Wee nwee ọha. Ọha wee ya na-amị ọha anụ nwa anyị ji were esi ofe. Wee nwee kpokomọkpa. Ụnụ gara anụ maka kpokomọkpa. Ọ shrub ka ọ n'ala Igbo, anyị na-asụchapụ ya asụchapụ, mana ana m eteki unu back to memory lane, ghọta. Wee nwee abalị dị egwu, a na-asụchapụ abalị dị egwu asụchapụ. Nwee uvume, a na-eme uvume nlacha. Wee nwee ụkwa, ịghọta. Ụnụ ma ụkwa. Wee nwee ụtọ, ịghọta. Ọ na-elike ka nsi wee kpọsịchara gị osisi macha mgbe ị na-eto, ịghọta. Share m this video, follow me, comment ihe dị mma na comment section. Ọ nwekwa osisi nke m chefuru, idele m ya na comment section. Aha mbọ Ojugo a na-awala eze na Isuọfịa. Ka emesịa.